Ọ bụ since m lechara ana obi nna m nwa were ego ya wee jewe obodo oyibo ka ihe niile m na-eme n'obodo m gara hasara hasa. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ndị be anyị si na ikwu amarọ ibe ezi na okenye ama nnọdụ n'ụlọ ma ewu amụọ n'ọgbịrị. Ofu nwanne anyị nwoke na-ayọ, kedu ihe ọ ga-eme n'ọnọdụ dị otu a? Ụmụnne m ndị Igbo, ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Nwanne m, ọ bụrụ na ị nwere ebumnobi maọbụ ihe ị nwere ike ịtụnyere nwanne anyị nwoke, deelu ihe n'ozi edemede ma kaba arụ tụsaa ihe ozi a. Akọwana anya kwa mgbe tie ya ka mkpu jee eze aja wee kwuo ya bụ okwu a sị na ịbịa n'ile ana na ana Igbo anyị na o nwere procedure, o nwere ihe nwere ike imenụ tupu mmadụ ele ana. Ọ bụrụkwa na ana niile ka a na-ele ele. Iji wee kọwaa okwu a nke ọma, nke mbụ, ana ọbụla bụ obi obi anaghị ele ya bụ ana. Nke ịbụa, ana ọbụla nna gị heritere n'aka nna ya nwa, ana obi, nwanne m, anaghị ele ya bụ ana. Ka nna gị ele ha ana obi ya, ọ gị nwa bụ nwa ọ mụta ga-ene ala obi nna gị. Nke dị ka ibe ya, ana ọbụla eniri nnukwu nna mpa gị maọbụ ana eniri nna mpa gị, nwanne m, anwụkwara ya anwa. Nke dị ka ibe ya, ana ọbụla bụ ana mkpuke enyere mma gị maọbụ nnukwu mma nwụtarụ mpa gị si were were ebe a na-akọ nri, nwanne m, anwụkwara ya anwa. Na mmechi, ana ọbụla bụ ana arụnsị maọbụ ana e-dedicate bụ arụnsị, nwanne m, ime ihe ndị a niile ị ga-afụ nke tọbịati gị. Ọ bụ onye na-ego ana, gee ntị ọfụma, maka na ndị be anyị sị a na-agwọ nsị anya odo si eti ikwene ya ịgbaka tupu ị gaa ana. Nwanne m, fie asaa n'anya. Ọ bụrụ ana niile egoru iruo ebe obibi ka iji ebi ebe ahụ, ịnwa anwa ị ga-afụche gị. Mana ọ bụrụ na ị gaa ana, kewakwa arụ ka igbuchie ya ewu ana ka ị wee gbanwere onwe na ọ bụrụ na o nwere ihe emere na ana ahụ ma ọ bụ na ana ahụ na-acha ọkụ, ka ọ ghara iri ntutu isi gị. Ama na nkụzi a maọbụ na nkọwapụta a na o doro gị anya. Nwanne m, biko tinyere nwanne anyị nwoke ebumnobi gị n'ozi edemede, maka na asị m zie ozi zie ọgaranya, aga m ezurukwanụ ya. Mana asị m gbaa ajụ bute ya ajụ m. Ndewo. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe m na-eme na my YouTube page ka o nwee ike ịgazi. Ụmụnne m ndị Igbo, ka emesịanụ.